You know where you are? This is Nollywood Pictures TV. The ladies. Okay. Better begin. You look like your mama picking. See as your body dip or come picking. It be like say you got ability. Fine girl. Better begin. You look like your mama picking. See as your body dip or come picking. It be like say you got ability. Fine girl. Fine girl. Sexy girl. Fine girl. It's a good girl. Fine girl. Sexy girl. Fine girl. It's a good girl. I know say you feeling me, boy, but you give me the booga star. Okay, Bondonsa. I just wanna know ya. Your backside the booga, and I see you go sabio. Looking sweet, the way you do me the roll. No, nobody else can be sweeter. You look like your mama picking. See as your body dip or it be like say you got ability. Fine, yeah, better picking. You look like your mama picking. See as your body dip or come picking. It be like say you got ability. Fine, yeah, fine, yeah, sexy girl. Oyoo, Timala. Tiramarga. I'm talking about that guy here. We go back and half and one thing watch me. Hey, one woman so bad. What's the young hotel? Phone. Oh, yeah, man. Atama. Our phone. Hello. Oh, you Tibo. My tonto. Cherry. Phone on. Nkem. Go away. Hello. Tonto. It's a stick of what you go. Start of turn again. I'm going to go. When did you? Oh. It's here, Nanti. On our cool. Yeah. Only go on with your Hello. So, what you got to know me? Atama. Chele cambia. Vaya, espera. Let me check him with my I told him called that. That idea. Mesman. Hello. Wow, those. Aye. It's funny now. Madam, enough. Speak, hello. Oh, I hold the course. Some ego drown. Mechana, Ebia, Juwayo. Kuziolu go to happy phone no. Roman gang, no go no when we get a hole na the gran I don't card. Do it. Atama, so what again, Hello. Open saka. Ada. Tonto. On aso. Video. Where's the China village?
asịrị m na m eje nzuka asadụ ka m je hụ masa nwaanyị ntị ka m gwa m Ghana anyị chọrọ ije Ghana ka m chikwa ụkwa vutecheri ya iri mgbe ọ bụ ma ọ bụ na achọghị m na emume Ghana ka m rie m ihe ya asa m ịhụ vutechere achịcha yara ya te ụgbata ogiri tinye nle ha anyị ejijere Ghana ị ga-aga batakwa n'oge ebukwela oge ndị biznes partners m nọ Ghana na-akpọkwa m everyday achọrọ m ka emisie trip Ghana ahụ nsogbu adịghị a na-eje echi lata nwanne echi nsogbu adịghị ka m jee nkọma na asa ọmana ga vụta ihe onye nchọ ihe ọrụ biko mgbe ị ga-eje ire ezigbo akwa kwadocha ọfụma ịkwadocha ọfụma iru village ka ma na ihe dị iche na ndụ mana Chineke azago ekpere gị ihe ahụ bụ isitere ka eri ọnwụ speak legwe sịrị m egwurọla m plan chamara mara gana nlakọ na ma dị attract ewuye m ya eyi nkwadochere nwa na nwa na na-ekiri m ọ bụ nkọlị sọ ọ bụghị nkọlị a ma dị attract na enyela onwe gị nsogbu nwoke na-eme ala m ọhụụ na Nsụka Asadụ ga-ama na nkọlị nwa Nsụka omeje alaka nwoke na-eme amakwado shiki ikwegheri nne ahịa ọ gbachiri m agbachi obi aṅụrị ndị na village uko onye eko na nlata ọnụ a na-eche njiche te stepping nwoke na-eme tonto mụ anya asa ga na-eme m obodo echi na ala Nsụka asa madam Nkareka Wansika Nkareka Wanyama Wansika Adansika Ashemana Manga Nkareka Adansika Opinsika Nsụka ego ne ana 300 dafia nkọlị ina paka wayo kiri no ito je futa sa nwanyi uji mba ka ina kwana ya baba pasa pilo tanto pasa pilo ewo je tere oge Imani Jabego I'll miss you. Hey, Tonto. Matakwa. Akwe ma ide Ghana matakwa. Speak le. Atom. Ijoma. Onwe nọ n'ihu? Nwabe? Ngwa gị. Jama plantain na no chulu go mota. Leo, were nge nwayo. Iya wa da chichakwara. No more bonds. Ole bi na-ere nge.
Numebo. Ego bu agbakọ man ga na ga bụ 100 naira kwa ya. Ke m ga ego na-eji. Ozue. No man ga gịrị bi na-ezu oge mmiri osisi. Ah, ị nwere mgbe ị na-ati ya nga ka m were ngene ka m si gba ahụ. Ka m gwọrọ ahụ. Ah, gallery. Ego bi na-ere ndụ. Numebo. Nyego bigi. Onye ahụ ya bụ gọgba. Sire tell on me what tell on me. I'm going to after. 100. It's not going to happen soon. What do you say? What's this? Oh, yeah, scar. Wanyama, Nkaleka wansaka, Nkaleka dansaka, Ngopinsaka wanyama, Saka sadi, Anamaka, Onyaga challenge ya, Ada wansaka, Ada wansaka. As a big leg way, Maka confusion. The one once a car, the one confusion. And you can know your man, and you will all the year. Makime Boya, a cigar. Hello. Oh yeah, non so well, you better nana. Nkaleka wansaka, Ada wansaka, Nkaleka wamama, Anamaka, Confused got your brain. I'm sitting woman. I just Buru mate. Nkoli. Obuko be ye gonna shine the fat and Nkoli. Oh my god, Buru man. Nkoli.
Hey, nkoli maka. Ima pepere nya. Ya wona ti. Kam jukunu, oshikunu n'obu. Suna bundo ho. Ochi dinize. Iwe du n'obu. O gara aso ka osu gbego skos nwanpe. Ya we na sim nkoli oshikwegu n'obu edokwara m happen. O shipeperu m na ala obi mo shipepepere pegbu nunu nkoli no. Nwanne m no chi. Ma na adanaga m okwa no. Adaga m okwa ho nyara. Ihe m na agwa ho shim n'obi. Obodo m ọcha. Hey! Imagine, Chukwu agozie meme my life Christmas. Christmas. Ekwensu bịara late. Ọnụ mmadụ ahụ ka gbenye gị. Ọnụ mmadụ bụ ọnụ Chukwu. Ọnụ mmadụ bụ ọnụ mmụọ. Ọ bụzi onye si n'ọganwụ emesizi ya ọnwụnwa. Onye na-anụ ọnụ ọnụ mmadụ bụ ọnụ mmụọ. Kali. Wagari no mama akpana. Ọ na-akpọ na Wagari no mama akpana. Anụrụ m ụda ya. Chere ka ngwa gị hụrụ di m hụ ọga nwoke ọcha ahụ bụ mmadụ. Ọ lọvụrụ m lọvụ ụkwụ m zọrọ ihe ọrụ anaghị abụ nwashi ka ọ kọrọ anaghị atama bred. Ọga gị. Di m Di nke nụrụ boshone. Ndị boshi evutere anyị manya. atama. Espikile kwe biko. Espikile. Chere ka ngwa gị o vutere manya emecha nọ na ma manya bụ seremonia. Ọ bụghị manya didu n'obu. Ịghọtara didu n'obu. Ihe mmadụ bụ onye nke aka ma gị n'uso mmanya. Nghọta dị bịara mmadụ mara. Gịnị gbazi wọchị aka n'ebe. Espikile kwe. Ịma gị na esika asado na ịma gị na-eme. A na-eke gị was stopping. Ịghọtara color blockings. Block. Kem gị shiga ka ịhụ ma ka ọ gbaa gị yarị n'anya. Ịhụgo red noma na onume na agakọ. Onume na onume na agakọ. Then onume tesi pasino te onume na aga. Onume na onume na epiobe. Ehụ dịgị mmadụ mara. Take on get over again. Anụrụ m ụda ya. Adam ka achọrọ ana. Anụrụ m ụda ya. Ele wata m ngege. O megide jiji ọdụ nwere n'ekem. Ọdụ nwere n'ekem o. Ọdụ nwere n'ekem. Ihe tinyeziri fon n'ime akpati. Chere na di m na-ekem. Chere. Ile wo na-emekwe. Chere. Alo? Di. Adụmọyi. Alargo ma wata mara m tem ụlọ wụchara echi na m ga-anụ na nke asa nwaanyị udi. Ọnọnwade. Ọ na-ekele dochekwa gị na ọhụrụ aka ọlụ gị. Sorry di m. Nsogbu adịghị ma alatawa n'echi. Onwe gị na-eme. Gịnị maka di m onye ahụ na-aza m ma ha na-anọ na gate. Kile dochere eme gị. Nsogbu adịghị ma alata echi ile onwe gị na-eme. Ngwando yo di m. Nsogbu adịghị. Ngwa gbanyụ ọnụ gị. Ọ penyụ a. Ike ịlọzi fon letie n'ime akpati dị anyị. Isi na gị na-eme. Ịma gị nọ na-esika asatọ na ịma gị wọsọpụ. Ịma gị ahụ gị chọ ka ịma nga ka ọ gbawa. Ọnụ ọkụkọ gị na ọgarara ọ na di m nwere ego je ego onu. Mmadụ ya kwụ ụbọchị ahụ. Jide ọfụma. Ikwukwa kasị ọ gara nke na-akpụzụ n'ama. Ịmadụ na nwa ụchụ ahụ bịara mgbe ahụ ịfara ma gị n'usoro. Onye n'ụga ma past tense. Uwe nye ọsọ kpejekere ala. Hapụ onye ahụ oke. Asị nwaanyị dị ka ngwa aga m. Ịmara na di m soro na oyi edu m ya eje Ghana. Kwa eziokwu. Ka m jee hụ nwa ndị ọcha. Ndị ọcha nọ Ghana. Na ọ bụkwa gị Nigerian o. Ebe Ghana, ama m Ghana nọ
Ndo ba ndo cha da ngana iruze ba hande ka asara ha. Ari asu ka de ba. Ba si Igbo ngana. Ari asu Igbo ari asu saka. So so ya na asu ngana ba oyibo. Speak lekwe. Ndi ka asara. Ya bụ nso ị gara. We bi je kono ọmụ ko ga. Ọdụ ka ọnụ ga na-emepa. Ọsọ so ya ga na ahụ. Onu ya na amị. Leo. Leo. Ada asụkwa Igbo ebe ahụ. Onwe ya na Igbo, onwe ya na asụ Igbo ngana. Ị ga-eje nke be akwụkwọ. Ejecha akwụkwọ ekwu eziokwu ịkpọrọ gị je obodo Igbo. Elelelelelele confuse ga ma. Ima na na-eche gị nge ụwa. Confused. So Oyibo ba na-asụ ụkwụ Oyibo nke ndị jere skuulu. Mkpụmkpụ Oyibo ba na-asụ ebe. Asa, ịma ihe mere onwe gị na-eme. Hafụ nga, ịma na di m hụrụ m n'anya na eru na m agwa ya na m chọrọ ka m je mee ụkwụ. Ama agwa na m chọrọ ka m je mee ụkwụ, ka m je nwụta Oyibo, mmụta na m ga na-asụ a. Baby ahụ. Eke m nkọli nsị asụ na m ofu ọgana. Ịma be ya ọgaghị ya. Nke Igbo na ntị. Ọ na-akụ egwu. Emeje m gata egwu tinyele ha ta kọla ya lile ya. Nkọle. Ndị dị na-eje. Ọ nwere ihe kozi akpa. Ka anyị baa n'ime na echiri m akpụ ere mmanụ na ofe mpụtụ. O ike eri. Speak lekwe maka confuse. Imagine ndoba nga no nwere ka ogbawa. Imagine ti mo weftere ego gutene mu phone mere achọ nka ogbawa. Anụrụ m ụda ya kịta m n'isi wee gwa ekwuo. Ndere evu na aka na eka atajigo m. O megide jigijigigi me weftere no nzachara anụmatị ya chi. Anụrụ m ụda ya. O egene. Ọ dị mmadụ ya ihe ijire ya. Ọ dịkwa mma iyi ma mma. Isi na-ejebu n'ụtụtụ a. Imagine mgbe hụ m latara na anọghị ma lata m dọba akpa ga na agba ka m hụ asa nwaanyị udi ka m wụchara eshe. Achọrọ m ka m larume ka m jee zacha m ihe ịma kudocherite ndị agbata obi ka m na ihe hụchara na otegome. Fuche vuo ehwehwa fuche unu mu na bunu fuche ọfụma wo zacha shi ehwa karị bụ sha ha nọ na agafe ehwa dị ebe karịra. Je wo bife na ata ngworu ogodo. Wo je nke m. Akịka na Igbo ndị Igbo ji biri na Ghana nwanne ele otu mere ọ dịkwa mma ọ dị mma ọ dị m oke izuụka ọzọ dịkwa mma ọ dị mma ka hapụ izuụka ọzọ mba kwa ịbịara na nke izuụka mba na ọ dị sụkwụsụkwụ nụnụ mba mgbe ihe ga-eme n'ụwa na ụmụazị ahụ na-ekwu okwu ya na ọrụ ha niile ga-abịacha ma ndị nke nọ ebe a na ha ma agba egwu udodi ere maka ụmụ pịnọpịnọ ụmụ Ghana ndị afọ na ga n'ụra ara my friend ngwa nsogbu anọ mgbe m bịara na ngwa udochia nsogbu adịla ahụ Yota sheme here now. Nkolekra village Obatabit. And mbeja gaga na irule. Okwe ha ga-ekute amechere m kọrọ bọọlụ ojulu okwe gaga na. Amechere. Udodi. Nkarịga nwansịka. Obonye na-ekwu. Nkarịga nwanyama. Obonye na-ekwu. Ewetego gita. Ị ga-akwụ m ụgwọ m. Wapụ ihe ikpu na ntị na-etu n'elu ịmụma pụta na aka chebe abụọ obi eme ọkada ka mgbagharị ya mechie ọga ọnụ dị a Emeka ọkada ebiri m ọkada m on high purchase every week ọ kwụsị na-akwụ 5,000 naira ihe a bụ izu ike ịtọ o wetebere m 1 naira nsị abịa ime gosi m ọ na-abịa wee bezie na ebia n'ụtụtụ a ka m kpụrụzie ya ọsị m na meshin m nọ n'ọkada nọ na mekanik nsị abịa meshin m ọsị nọ na mekanik nsị ya ngwa na anyị ga-aga police station arụ police station ka ọ gwa ndị police na meshin m nọ mekanik Leo speak lekwe police who speak lekwe no no ọdụgo yi gịnị mere ego ndị ga nwe eme ego na-ebisiri m ego go kwụ
That happened all the Congo quarter. You only 15,000. Eh. Leo. Me ka gonna be na ego ndi ime. Eh? Nana, kwesịrị na ọ bụ izu ụka eto. Me ma anaghị nana. Onu bụ izu ụka nana. Izu ụka ebo. Izu ụka eto. Bam ija. Ọkwa ọkụrụ ọnụ. Ija. Ngwa hafụ. Hapụ na idiot. I'm going to be an hapụ na ya. Nkọli azọ gị taa. Gaa kele nkọli. Ị na-ada afọ ọnụ ka mkpi. Ewu. Dala ka aja nwa nkwụ na. Gịnị bi na-ele n'ụmụ ụwa? Eh? Gịnị mi na-ekiri n'ụmụ confuse ga adamakwa gị n'isi. Mọgụ n'ihi na-ajụ onwe gị ọ bụ nkọli omeje nwa nsị asa adụbụ ihe ha sọ bụ onye ọzọ. Mere kiri ido meme. Nwaanyị hụrụ m ọmụ bụ nkọli omeje. Ọkwa ile dochere m anya gị na ema gị n'ususu m na eme bụ gbogbo na eme enweghị swagarin na eme bụ mgbeke na eme bụ ọkụkọ Igbo. Ngwa enwere m swagarin nwọchọ. Swagarin gị na-akpụ n'ala. Eleo atị. Ehe. Ọkwa m bụ ọkụkọ Igbo. Mba, ịwụ ọkụkọ agrik, brother. Atị. Ọkwa abụghị m agbụghị m mgbeke. Mba, inwe swagarin. Ịhụ gana mana ihe mara n'ụwa ha bụ na-ejighị ihe ọjọọ akwụ ụgwọ ihe ọjọọ. Ịhụ na na-echukwa kọrị na mbọta na ebredin. Mana nsogbu adịghị. O nwere, ọkụ isi na onwela. Onwe gome, espikle onwela. Atị. Revising ga makwa Dikeh. Hello. Iji ụwa ha dị egwu emekọnụ sachete na eze steeti n'ekwu. Ngwa nga ya. Ihe dị ube hụ bụ 5,000 naira. Enya ha mụ jiri hụ na ahụrụ m na ịchụla ego otu. Ego ọdịgị na-eshi. Ịlaruo ka isi pịọ m otipụrụ ma ọ bụ achịcha nke na-agala gị ka irigochere onwe gị. Ị nụrụ anụ ga. Ngwa nsogbu adịghị. Ngwa hegide n'ime eka. Eleo atọ m ihe ha lile mmeri na ofu eka bi na-ehe m. Ọwụ ọkụkọ gị. Heshie nị gị ike. Ọnwala. Ọkọnwala. Mbọ onwego kịta. Onwego espikle kwa atọ. Hegide nị. Ọnụ mmadụ abụghị anụ Chukwu ee. Heshire ike. Ọnụ mmadụ abụghị ọnụ Chukwu ee. Ọ bụ onye asị na ọ ga-anwụ ọnọkọtazie ọnwụwa. Mba. Ada. Ọ bụ onye na-ekwu. Ai, ada nsaka. Ọ bụ onye na-ekwu. Nkọli ka nwanyị ọma. Nkọli ka nwanyị ọma. Asị ma na amaka. Hey! Atọmwa. Elelelelelele. Nwekwara ihe nle ya igotere m. Eyo, ihe a niile. Ị hụrụ ekwu a? Ejikwa wee eme mmanụ were shi ofe ekwu mmanụ a ka ezuru unu mgbe m bịa akwara ngotere mmanụ ọzọ. Na anụ erori mmanụ ahụ ekechiri m nlega tie n'ime ebe a. Erozekwa na ya ọ ghara imebiri ihe afọ n'ime. Anyị nwere friji. Onwe ya o mere. Etinyekwa m ogodo dịkwa n'ime ya. O mechi wofute ka ọ ghara imebiri. Wo. Ihe a niile rie rujuo ekwu. Ka ekwu gị fụta ka onye do m ọfụma ị na. Asị pakwa mmadụ eka. Obodo kwa sari. Gịnị bụ nwere dị anyị? Emere go were ọzọ onugbo nke m họrọ ahụ atịrị m nke m họrọ ahụ n'okpuru ogo ahụ bụ ọdụ. Akwọchawa m atịa. O mechekwa m nke ahụ gụ ịhọkwa nke atiekwe ụwụ. Ọka rikwe na ya bifo mebio. Ijikwa were eme ịgbakwa ọka nke họrọ iwu mmekwa ịgbagwo. Ịma nke esi eme enu. Ndị isi n'ọdụ bụ anyị ka eme nụ phone number m. Mana asị nwakwara ihe niile jikọtere. Ndị nke menye ndị onye ọzọ nke emere. Emeghị ihe ndị nke emere. Ngwa ka m na gị nọmba. Ma irute na ikomem na-emezie nwa ahụ timo nwa ahụ na-arị na ọga m na gate na-aza m ya esma na mezie gị ka ọ bịa dịgị mgbe ị nọla na ọbịa. Onyeze m nọmba m. Ngwa na jeje weta akwụkwọ na pen ka ngwa na gị. Hey! Everything good is good. Asị bụ mmadụ. Wetego men. Ngwa dee O no gan. O na ịsatọ. No ịsatọ anyị dewo m ịsatọ. No o ọzọ. Akụkụ o deme eto. Dewo men. Nke eme makwa ị na-agwa m. Amara m ihe m na-ekwu deme bụ n'akụkụ eto hụ n'akụkụ anya kpumite. Ndị ọzọ.
Nkali ya to mo show ni. Chere nana amara. You to show. Nana. Obo kwa ruo na ko number da aga. Nana. E dem na. Okakwo. Ogube. Okakwo. Okare. Chere no do ko yo di mo dey remain get here ma wa be na nchoro na ga madu number ko we kene. Ne obo ko ihe ani ne de na ko. Ihe ani na bo ko number. Obo ga na no do ko dere na pepe. Say no man. Ahoroma, eu get na bag ne eto bu mi tere na akuku oho. Eu ga. Mane man ko za na hikute oke na do. Vou que cararo com ar. Na que ya ide deso ozo de ozo dezeina. Né? E pegou uma. Que cheti ani me que aí tu né. Que cheti ani mo fuma. Iruteli come mo ma ho na azam yes na. No mezie ni game bobo ni no ko bia de te. Mo yo me bobo ni shine ma ga ebu nu bu address ebu nu. Ndo ke ni ke ba ko. Hey! Alerisa sha me muru ani. Sha ka mo kata. Chete kwa ere ma no mo me ba ko ari mebi. I want fridge no. O ge na mebi na ba ya go te na ma ati amanga. O yo mebi. Ka ko zo ni. Kambo ko e nde ke ka tie ni shishi. Kan tie go do ka. Oh, Nemo. Iju wano sinachio. Iju wano sinachio. Hi! Bia, Udoka. All customer there. Bia, Udoka. Udoka Kubengo. Hello. Okay, ma kwa afa the street. The street in eje. Street na number u na bi na eje nunu. Misplace me my address na ho. Man, even Pierre GRA ho, no so jare Pierre nge na mama bemje. Pierre rigide. Afa the street bu. If Pierre nge na ga what Igbo. Do here ho ka jigra ma bishi. Ama m ni ji ego nto ga ije mwe. E ga bu, e speak le kwena e ga bu so. Ma ka ije. Ebi si na eru okwe ga ma ebo. Ngwa. Be mu no di mu bu na GRA. Okay. E ma ruzo ho e she pio nge. Udo ko kwa mu na ge. Kwa mu na ge na park ak me yi egwu. Ak Chineke bere dike. Ak me yi egwu. Nkaleka manyama. Mansaka. Adansaka. Ashemana maka. Nkaleka adansaka. Opinsaka. Ada. Ay adansaka. Nkaleka manyama. Nkaleka manyama. Ashemana maka. Mwanya mwelo bioma. Nkali like yake. Imani mwelo sinsoku. Obesi love okay. One day. Imani jabego. Nkali mwakwara bioma. Awara kwansoku. Wanyama. Nkali kangwansaka. Nkaleka dansaka. Opinsaka wanyama. Sakasaka. Anamaka. Onyaga challenge ya. Ada wansaka. Ada wansaka. As a big lekwe, maka confusion. Lekwa no wansaka. Lekwa confusion. Ejikwa no yo man ya we busara yebu. Makime bweya osigata mangege. Nkole achora kwa nusu. Bikale kana ya nacho. Ifo kwara chukuna nya biko fikidele yaka. Ogo niwe suwakili biko bawara yebu. Hemi lada. Hemi lada. Febele chiwaka. Onye nonso wali ya meru nana. Nkaleka wansaka. Ada wansaka.
Nkoreka wa mama. Sir na-aga bụ oke keke gịnị bụ na-akwụsịna m nwabe lekwa ụzọ m sịrị gị soro ube ahụ ka anyị chọgide ebe di m bịa nwaanyị kedu ebe isi na ị na-eje eje kedu ebe ị na-aga mmadụ na-efu gị mgbagolu mvuru gị gbada ịma na ego gị narị iwu gị na-confuse gad ma m n'ishi iwu gị na-confuse gad m n'ishi na misplace eme adreesị ọhụụ di m nara m ama m agụ m mgbe ọ bụ mere soro nwabe ka m jee mara ma ọ bụ ube o nwere ụlọ na-adịcha m ka ọ bụ ụlọ di m ube ahụ ka anyị jee cheki men gị ị na-ele m ya maka na m gbara kịrịkịrị ka nwekwa gị na-abụ m small but mighty alụrụ m di ọga nwokeọcha tofuru gbara na-acha ji ezigbote ego abụghị nsogbu ọ bụghị problems ịnụgwa ọnụ small but mighty na ego gị bụzikwa 1000 abụghị problems ego gị bụzikwa 1000 ka m na-agwa gị na sị ga speak legwe maka ego na ego abụghị nsogbu ivere m ha evuruo m na ebe di m na m anaghị ego ikele ya ka anyị cheki m ehube ehụ na n'ime GRA so m webe GRA okay ọ bụ na anyị bụ small but mighty anyị jewenu phone ugbu a na ọ na-abịa phone ya agazi aga aga m enweta ihe na-eme udo ọ dịkwa Chere ya. Ya kwara na ngwa ihe me nwa n'ụzọ biko n'udo ọ dịkwa. Akwara ma nwara ka buje nwa village. Confused God makwa. I mara na ọ bụghị nwa be. Ele bụ gịnị? Ele ọwa fa the street ọsị m ele. Misplace eme m adreesị na ọhụụ. Misplace eme m enige. Hai! Chineke bere n'ike. Chineke bere n'ike. Bịa nwanyị. Ọ bụ ọsọsọ gị ka m evu tata. Nyebe m ka sheba afọ ọsịsọ. Chima ele gịnị? Atama, gịnị na-eme ka onye era? Asịrị m gị na misplace eme m adreesị na ọhụụ na eme ama gị mgbe ọ bụ. Tiri. Ị mara ihe emere m ọsọ ka idije m mgbe m eje ya tinyere fon m hụ ka ntị anaghị ọgbaghị ka m wefute nọmba Oyoo di m ka nkemen gị na ngwa anụ mgbe anyị nọ n'ọbịa vuru ị chọrọ ịchaji fon gị nwọsọ dị bịara ọ ga-ekwu mgbakọnye ndị a na-ego iji m nnara gị ego nji duje gị ebe ị ga-achaji fon nnara gị ego nji wee vugherie gị ego ka akwụkwọte na thousands ka m na-akwụkwa gị ihe a spikrekwe na ego abụghị chere ka ngwa gị nwa kwụrụ m na eti m ji ezigbote ego nwara di m rịrị manshọn na ịhụ ma mba ibu n'obe enwere m ndị aka gị na-aza m ma a na-ebe m ka anyị jegide n'ụgwọ ọnụgụ ka anyị kpụgide ọga keke ka anyị jegide ihe anyị na-ekwu bụkwala eziokwu maka na iwe anwa kọrụ m akọ n'ego m mụ na ga-achịfe ya ịnwakwa anwa kọrụ m akụkọ n'ego m isipike by force Chineke mere n'ike ele kana me ku hube me hu ga no ga de maga bia gbegerie ne ka ela chigida azu hube ho ai sotere ka je check me bedi Oyoo mu ihe o me go mu speak yeru ka je tore no ga de maga ije mu n'ọrụ shisha form biko nye bụkwala eziokwu ka ị na-ekwu maka ego m
lekwe maka confusion. Nekwanu wansaka lekwa confusion. Ejikwa no yo mahane ya we gusara yegu. Maka imekwe ya osiga to mangege. Timothy. Bịa. Achọrọ m ka Ọga, anọkwa m n'ọfịs efu ka ị na-agbagharị ka ọkụkọ nyụrụ arụ ala na-achụ ọsọ. Udo ọdụkwa. Isi n'ebe a, banye ebe a, ị na-epigharị. ọ dị m otu ọ dị gị. And akụgheri kịta nwụrụ mmawasịa ya anya. Ụmụ nwoke a jadu akwa anụ ncha na iko. Kwagbukwa onwe gị n'iko ebe ahụ. Iko kwagbuo gị. Mepere m gata ọsịsọ. Iwe nsogbu. Mepere m gata ọsịsọ. Iwe nsogbu. Ụmụ nwoke a jadu akwa anụ ncha na iko. Maka confusion. Nekwanu wansaka lekwa confusion. Ejikwa no yo mahane ya we gusara yegu. Maka imekwe ya osiga to mangege. Nkori achara kwa nsobu. Ngwa kaije. Hello. Chiri. Ogo ekeke we bi jeko. Ebe ị ga-achaji lu phone gị, kwesị na ka ị chaji afọ gị nwee ike kpọọ di gị. Atom. Nwa bọbụ mmadụ ebue ni. Ọ be ndị mmụọ. Ị chọrọ ịchaji phone ute phone ka je chaji ọrụ ebe na-achụ ma ọ be mmadụ. Atom. Trebi na-ewe n'iwe. Na mụ jụrụ ga jụrụ ị na-acha isi na ya ụwa nwere mmeri gị. Nwere nkọla ya meje mmeri gị. Weta phone a ka je chaji, ihe jikwa eme ha maka ego m. Ọ gụghị ihe m na-agwa gị na maka ego m. Na ka je chaji phone gị. Eleo, chiri. Akpa m ụwa ya ezi gị na abụbọ nri dị cha anaghị ate mkpụrụ oshi tinye ile. O nwere ihe ga-eme akpa gị, Speak le beka. Nsogbu ga-akarịwagokwe. Oga, ayi eziri akpa. Ifu pietego gị enu. Mba ka mechie. Afọ ihe a na-emechigo m ihe. Ya ka ije gị ihe nchemekwa ihe a bụ maka ego m. Ana m ha agwa gị ya maka ịbịa gbakọ ego fon ị na ha eji chaji ịgbakọ ihe ihe niile m vugoro gị taa akụkọ abakwana na ya akọ baa ya nke ma chaji jegide mbije kama m na-akọrọ akọ ka mgbashi jegide mbije kọrọ ego abụghị problem Speak lekwe maka confusion nekwanu wansaka lekwa confusion Ijoma ịbata ha okay Magnus kwara gị ebe o jere ogota ihe okay hi Chineke jekwala ọfụma ị na-agụ nnọọ tinye m ihe a n'ọkụ ka ọ chata ọkụ ị na-akọnye m na weta nkwụnyere gị n'ọkụ ihe nsogbu amaghị m onye eji atị ya ngana ka m wụchita niile ha ka i were ka adịla ebe ya na ịmakwụkwọ dị nke iji achaji fonu gị asịrị m gị were ihe etinye na m anaga n'ọkụ na oge adịghị m aga ka m Oyoo di m nsogbu ga-akarịwagokwe gị mana nsogbu ga-akarịwagokwe Ghana Leo, speak lekwe. Echere m na isere na eti mama ya hụ n'ọkụ ma ọ ga-achọ ka ọ ka adịghị ana. Hai Chineke bere n'ike. Phone nkwụnye ada achọ ọkụ. Shinishi dịghị oyi.
nsogbu ya karịa wana ma gwa gị ya nsogbu ya karịa with this girl atile m confused n'isho iya wo cha talk kem kemo yo dim ke shi wa be fogede magum wa be mu mu bu na mansion bịa Ijoma nye mmiri ka nwa biko mmiri ka nwa Magnus, you ma follow ya. Memoria. Oh, you move why you move going to Maka. Okay. So I bet flower and confused the Gnishi. Where be a coy one? Jerry Kowana, you go one hair or Butaranga Munobgis woman. One who go young Bobon and Saka Sadon and I, in the middle of the Naswa, when I go me a Jesus or Mamma Gaka with John to church, and that's a woman colleague, and one met one Scasado, the member of the Swagard, Nambo Kibo, Nambo Yara, Nano and Meko Kadaho. That room was shot, and better as a stock idea, Mazama, Nama would Diego give a mansion. If you go down and swagger in the banana, a black is someone, he didn't mark a mark. Ejewe gomo, unu meche zeke futa wazia. Okay, thank you. Come jewe me futa wazia. Bayuno, sister, bayuno. Ibe garaga, biko, ayoge. You good number. You will remember. Bobagle fool, Baba. Guy who made it. One call your major one scars at a month number. He would in give me Guy Bobale fool. They're 20. I would not confuse the Gnishi. Oh, confused the Gnishi. One number. You might have a man and the scars at my little Naga to go. In my Ganaga. Good name, Naka, when you make the shoe, call on major one scasado. One number and when I do commit. Leave the chair, and I'm walking when I would go on and with the swag. If I would be great, if you're not remember what I'm like. Why you show never? Magnus, onye bi na eke utrogo mo bu nkoli ka wanska bi na eke utrogo owe na chere ma ya se na mbu gbogbo na mbu ngbeke na mo nwego swagari giri bi na eke mo utrogo